ụmụ nwaanyị sitere ụka Katọlik nakwazi nke Anglican bụ ndị enyegoro ọtụtụ akwa nke nọ n'ogo 6 yards karịrị 20,000 bụ akwa nke CWO yana nke Mary Sumner. Onye nyere ha akwa ndị a bụ senetọ na-anọchite anya Anambra North n'ụlọ omeiwu Senate bụ senetọ Tony Nwoye. Ndị nabatara ihe onye a bụ ndị CWO sitere Onitsha Archdiocese, Aguleri Diocese, Diocese on the Niger, Ogbaru Diocese yana Niger West tinyere Mbammili Diocese nke ụka Anglican. Ngozi Obileri na ebe ahụ ka ọ na-ahafe akwa ndị ahụ n'aka ndị nne ndị ụka ahụ ka Sinetọ Nwoye dịka ọ na-agwa ha na ya bụ atụmatụ abụghị nnọọ nke gbasara otu ndọrọndọrọ kama ọ bụ ihe ya kpebiri inye ha ma kọwaa na ọ dịghị mgbe ọbụla ya kwere ndị ụka ọbụla nkwa inye ha ihe ọbụla ma rutere ndị nne mkpa ọ dị ịrụ ọrụ ha dịka ndị nne n'ịzụlite ụmụaka n'egwu Chineke ka obodo wee dị mma ma kwagharịrị nyere ndị ntọrọ mmadụ ya na ọtụtụ ndụ adịghị mma nke ndị ntorobịa na-ebi n'oge a bụ nke ọ kọwara na ọ bụbu arụ n'ala Igbo n'oge gara aga ka ha na-anara ya bụ akwaga ka onye Director nke CWO Onitsha Archdiocese bụ Oriakụ Ngozi Nwanosike, onye ode akwụkwọ nke CWO Aguleri Diocese Oriakụ Angela Ejike, onye nọchitere anya ndị nne nke ndị ụka Anglican nke si Ogbaru Diocese bụ Oriakụ Uche Igwebike kpere Sinetọ Nwoye ekpere ka Chineke debe ya ogologo ndụ ma mezue ebumnobi ya, kelekwa ya otu o siri wee hụ ndị nne n'anya. Sinetọ Nwoye nọkwara n'oge ahụ wee bunye ụgbọala Toyota nyegara otu enyi ya nwoke bụ Chief Osi Chinwụba na ikele ya ekele otu o si wee bụrụ ezigbote enyi nke nọnyere ya kemgbe ogologo afọ ndị gara aga site na Ofianta Village nke dị na Nsugbe dị n'okpuru ọchịchị Anambra East. Abụ m Ngozi Obileri.